Now I want call my name so that you know where because your brother called Nanwa. Oh, good morning, no. Yes, Onye Iwe. Anọ m na store kwa ihe ọzọ arụ gị ịhụla n'ihe Nigeria nyere ugbu a. Anọ m na store. Akụ dị na nwa gị nwoke bịara ngo. Ịma ọ na you number one customer you na-azụ m n'ahịa but ọ nakwa azụ ihe eburu ibu. Chema akọwara na gị ihe mere nụnụ na just when none did. Ịmakwa na akụ dị na nwa bịa nga. Your na-azụ agwụla ihe 50 naira. Ihe o wetere nga na 500 naira. Ya gbuo ụlọ bịara. Ọ na-abịara chekwa nga like 20 times in a day. Ya bịakwanụ ya sị m nye ya granọt 50 naira. Ama m ihe nwa na-eji granọt eme. Mụ na ya sị m nye ya granọt 50 naira. M nye ya granọt 50 naira otu a ya ewere 500 naira chiga m n'aka. Ma gụrụ chenji 450 naira ka ịhụla m gụrụ 450 naira m nye. Ọ gaghị eru 30 minutes akọdị na nwa abịakwa nga ọzọ. Si m na-ehu ya granọt 15 naira. Masị akọdị na nwa. Nyenu m akwa m achịrị achị enyi nile m letere na shop nga achị ga gị. Inu 15 naira from nga ji were granọt. Ya sị mba na eji enye gị onyinye na chọọchị nakwa mma na ọwa onye hụrụ Chineke n'anya. Ịghọta. Ya ewerekwe 500 naira ọzọ kpee hụ m n'aka. Akọdị na nwa ma ewere hụ ya sị m na-enye achị ya sị na mme ya 150 nye ya eji enye onyinye na chọọchị. Ihe anyị akọdị na nwa na-eme m mgbe izu n'izu afọ na afọ mgbe niile. Erule m ego akọdị na nwa nyere m gaa n'oge ịzụ ihe n'ime ahịa ndị ime ahịa aghọ m aka n'ukwu na ihe m ji bịa nga n'ọwụ counterfeit. Asị m na ndị ahịa asị m na ihe m bụ bịa nga n'ọwụ counterfeit na 500 naira niile m butere ha n'ọwụ counterfeit. Akantị ndị akọrọ m n'ime ahịa Chineke nna lekwe ewefuga nnọọ efuga na aṅụrụ m ọgwụ BP bifo ọkpa aka n'ahịa ha ma akpọfeele ha m. Akọdị na nwa gị nọ eji m eji nga ugbu a na-alọkọla m oge ete ahịa m. Enweghị ebe akọdị na nwa na-aga nga taa. Counterfeit ikwanụ o bujiri ya n'akpa ya. O bujiri n'akpa ya nga. So akpọla m ndị na mụ ebere. Ihe niile ndị akụkwara m n'ahịa kpọm onye ochi kpọm onye ama ya wụrụ ihe akọdị na nwa nwatakịrị 11 years old boy. Ọ ga-ekwu ebe ochi na-eweta counterfeit ịhụ nna ikwu hapụga ihe ịkọga. Akọdị na nwa gị mba esi m n'ahịa gara ya ije anọdụ m na asị m ka m bagwa gị agarala m ije already sadị ya na mkpọ na ọwụ ije m gakwara nụ ya ka m mere m jigide ya nga ugbu a na. Akọdị na nwa gị ya na nwa enyebeghị m counterfeit onye lụrụ m ke 5 million. But ihe m si m ajọ gị akọdị na nwa ya na-akpọ nwa ọ wee ezigbo aha ya ka ihe nyere enye ka ọwa aha ọrụ ya. Lee m agbaghị eziokwu kesi m anaghị aga na polisi mkpọga na ya polisi release o kwere ike sef rekwe kanta nye ndị polisi akpụkpọ ama a ma egbu ya nga taa bịa ka ihe ga-abịa iburu iwe ozi ya mụnụ na-emechala ụnụ ahụ nwa biznes ntakịrị ke m na-eji eleji onwe m azụ ụmụ ụnụ ewere kanta na-eje n'ebe ana m enwe ihe eji amata ihe wu fake ana m arụ na bank na m chere gị na ị na-abịa ọsọ ga-ebịa ọsọ ga-abịa ịbịa nga gị iburu ozu akụ dị na nwa unu ga-eburu kanta ji lie ya. Do you desire financial freedom? If I show you an opportunity with the minimum capital investment of $200 to make $1,500 weekly and $75,000 yearly, will you do it? If your answer is yes, then join Norland.